No so sexy, onye mama ezi black It's mama Joseph. pala. Bebe jeje mehuna. Sunday. It's Joseph. Agobolo. Wame ebelebele ebula ya. Agobolo. Okrobia mmanọ. Wonyama. Lenu no so sexy. Okrobia neke. Ushina bashi. No so wo yuguda. Yuguda so. Ejedre megara begi o. No so. Onye agwa. Agobolo temple. Agobolo. Okrobia mmanọ. Kasi black mama pala. Asana property. Igina chasi wa mama. Ifi himina bo. Igina chasi onyama. Lebala no zadi ne. Asana properties ye. Onyama. Zimekele gina. Iso pandele ma ehuncho. Azadi ye. God bless Ọkwa you. 28. Nana begi. Ọ ga-asụ. Chukwu gọzie gị. Ọkwa 28 of this month. In 2 days time. Sadi anyị ga-anọ na begi ya. N'igwe onye mma. Ọ eziokwu. Lala sodo. Gọzie nwanyị mma. Asa nwanyị nwanyị. Mami rebere ma balabada. Ọkọ. Ogofi. Amen. Aka na-emetụ oyi gwasị ka ọ laghị egwu mmemme ya na ya arịla m mma. Abacha akpala m ji egbu ụgbọala. O ji egbu ụgbọala na ọnụ ụzọ ndọkwa na n'okwu na mbụ. Ọba na n'okwu na mbụ. Onye amụma m ihe ga-eme echi ike adụọla. Pastor Ekoma. Apostle Victor. Apostle Victor nwoke ama akara kasị mekele gị n'agụrụma iso nne mma. Onye nwere gị nwere mmadụ ọ bụ ezi. Ma ụmụada ma ụmụ okoro ele ha mụmụ. Asị m aka gakwa nna m eme azụ. Tara ya ọta. Mezi blaka bịatụla kụme mmejeje mkpa ya. Anyị bịara si bụ ọnwụ ụmụaka. Ogofi. Mami Makuleti alagbuola alagburula Chineke kere igwe. Yegovid ihe ihụnanụ gbochiri mee mezi blaka si mekele gị n'agụrụma. Ogofi. Apostle Victor nwoke makara aka. Hine. Mmadụ. Charles. Eze nwa Chasi onye ọma. Okorobịa ebe Charles. Okorobịa ebe nnorie. Apostle Victor nwoke makara aka asị mekele gị n'agụrụ m onye amụma m ihe ga-emechi o. Hine. Apostle no problem. Charles. Apostle Victor Ekoma. Kiti. Sakite Chasi nwoke amara eme bịadụọla. Sakite American citizens. Orietu Mbaderi. Ahụrụ m ada ahịrịrị isikwu ya la epe mere ya aja. Bigi bega agbabara ọnwụ mama. Bigi harama. Bụ oji ara igoro nwa mmadụ ma ya furu efu. Bianca. Are you sexy? Are you sexy? Esi ọgọ kajọ nwanne. ESP production. Esi ọkụ aka. Wọ́n fi ìyàwó. Okorobịa afọ. Akụnata ahụ ke ndị afọ ebi adụọla. Aka mụrụ ọkwa ya ekwuo. Chibiyi ga-eri gị one of afọ ndị mma. Lafish. Lafish. Ọ na-ahụla Lafish anọ m abịa Ogofi. Lafish obstacle. Managing director Lafish ebe anyị ejeri ihere mma. Ịkpala Lafish ye. Lafish bịa dụọla. O ji ekpose kraka. Chifu akụnata ahụ wee na Imo steeti. Chifu akụnata ahụ. Chifu
fapue onye na-wele onye mmadụ ọchị anyị onye nnebi biri Biggie Rockuma, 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 Rockuma. Biggie mega babro mama. Asimaku adu hanu palanyasu. Boku adu hanu palanyasu. Marabanu ndetu gameli, marabanu ndetu gameli. Oji mamojuda, mapebo mapapa. Epalalu trending jela, trending jela. On 28th of next month, and you got no Hey,